ndị be anyị bịakwanụ n'ole jiri gokwanụ na ife nwa na-ezoro ezo n'ọpụta gokwanụ ife bịakwanụ ka unu fụrụ onye isi kụrọba ichie ọgwụ ego ndị anụnwa na-enyi mmadụ na ndụ onye isi ndị kụrọba ichie milion ndị ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ ndị ji mmadụ ekpochi foundation nekwe na onye isi kụrọbụfa ka ọ nọkwa na chemba ya wee na-agwọ ọgwụ ego nke ya wee nọrọ ebe anụnwa wee na-akpọ onye nwa sị na ọtata ka a na-etinye n'otu nzuzo hei ọkwa nwoke anụnwa ka ndị yutu jere na nke ya mgbe ejidechara ichie eze anị wee na-asị na nwoke a bụ onye isi ndị nya bụ kụrọbụ nwoke gọchakọla aka ya gọchakọla ọkpa ya nke bụ na-akpọ nwoke a wee jee na arụsị dị n'iche n'iche n'obodo fa nwoke jee ṅụchaa iyi wee mechaa nwoke wee buru arụsị nke ya wee pụta na main road wee sị gịnị na ndị niile na-ebo ya ebubo na iwu megide na onye ọbụla ya ekweta na nke o kwuru na onye ekwetaghị na nke o kwuru na ife nwa ya emekwa onye nwa nke nwa na-emekwa onye nwa no nke ahụ o kwuru ka ndị mmadụ ya ekweta na o soho ichie milion wee nọrọ na ya bụ otu nzuzo bịazikwanụ fụrụ ya na nke ya agbapụgokwanụ hei ọ na-abụ na ana ọtụtụ na-atụfa ka ogene nke bụ na onye wepụtara ife onyonyo a n'ihu akwụkwọ na-akọwa na mbọsị o jere ebe ahụ na ichie anụnwa ụnụ na-afụ ebe a na o jiala nwaanyị n'aka jide ile mmadụ n'aka bụrụ isi mmadụ wee na-elekwanya bụ ọgwụ wee na-eti ndị mmadụ n'otu nzuzo o nwere ọbara dị na paanụ dị ebe ahụ ma ife nwanụ dị ka isi nwa bebi ahụji ofu nke anya ewepụnatacha amịa maka ndị nwe ihu akwụkwọ anụnwa maka nya bụ ife adịrọkwanụ mma wee na-asị nke anụnwa ọgwụ gịnị ọ na ọha ọgwụ ego biko na onye anụnwa ọ na-akpọ afịa ya ọ na-etinye n'otu nzuzo a jụọ na ya na ọkagonu Dangote wee nwee ego ka onye abụ prezidentị ndị Naijiria ta ndị Enugu steeti tetakwa n'ụrụ ụra ka unu chụsịsịa ndị a bifo ofe ekpochapụkwa kọmuniti unu niile o nekwanụ fa n'ọkwọ ndị ọgwụ ego ndị ogbu aṅụ ọbara ndị ogbu onye mbọsị ndị na-atọ ya ụtọ ndị ji mmadụ ekpochi foundation alụsokwu na ya tụpụtacha unu ncha n'otu n'otu agị ogbu agụ ọbara agị ogbu agụ ọbara agị ogbu agụ ọbara agị ọganiru dị na ya ya ebuchi odo nke nọ outside Nigeria tata ka anyị na-etinye na agị ogbu agụ ọbara alụsị na-eme mmadụ eze alụsị na-ebunye mmadụ ike obodo ọbụla ọ nọ na ka o si na ya wee kpatara ego nwoke ya egbochiwuzie nwaanyị ya egbochiwuzie ashingo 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 hot money hot money hot money quick money quick money ashingo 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 ọtata March 29 ka onye buchi odo na-aba agị ogbu agụ ọbara oke mmụọ na-ebunye ego na-ebunye ike otu na-eri isi mmadụ mana ọ chọtaghị okwu o nwere isi ya ọta ka ọ na-aba n'ụdị ego ụdị akụ mmiri arụsị na-ebunye ike na-apaghị mbụbọ arụsị nwere ibobo wee ego arụsị na-akpa ike arụsị si na mmiri arụsị na-ebunye mmadụ ego nne nwaanyị nọ n'akpati obere nwa na-emesi iri nke ọbụ igbo eze ekwensu the beautiful angel tata ka onye buchi na-abịara oge na-akpati ego cross and die agị ogbu agụ ọbara agị ogbu agụ ọbara arụsị na-ede edowe ndị ilo ụtụtụ ọpapa ike onye sị na ihe ya aga ọgwụ ya na ọma nga onye sị na ihe ebute ike ọgwụ ya na ihe ebute ike arụsị na-ede anụ ndo arụsị na-akpa ike agị krokodil onye eziagụ ọmụọ na-akwụnye mmadụ n'ọkụ tata ka onye buchi odo so n'ife a na-eme akwụnyego ya n'ọkụ ọ bụ afịa ka ọ na-azụ ọ bụ ihe ọpịpị ka ọ na-apị ọ na-atụ akwụkwọ ọ na-azụ tata ọ na-azụ afịa tata ka anyị na-asọketi ya na pawa onye buchi bụzi onye ji ugogbe na sọdụ aga osozo unu anụgo n'ife nze milion kwuru ebe anụnwa ọkwa ma mbe ekechara eriri led eriri white eriri onweghị ụdị eriri ekefọghị ya bụ mbe agba okwu ofu ọgbọ ọkwa ebu onye ka unu na-afụ na-ejisi ojii ife anụnwa ọkwọ ma ife nwa dịka nwa bebi ahụ ji otu anya were ọbara fekasịchaa ya n'ahụ ma ife dịka alụsị akpụrụ akpụ alụsị nwoke onye nwa ka ọ na-akpọ ekwensu angel were ọbara fechikọsịchaa ya ihu nwekwa ife adụfọghị ebe a Chineke napụ ekwensu ike